Amaechi Echeke ọkọ mmụozi ya mụrụ mmanwụ egwu a na-atụra weburu ụzọ n'elu ụwa anyị nọ n'ime ya egwu anyị ji bịa anyị si ụmụ Igbo na ụda adịgo maka na ife ọma ga-emelụ ụmụ nwanne m ọ wee bụrụ maka Great Brothers International Club egwu ekenegwu nọ anyị na ya obechebụ anyị na mmanya mmemme udo ya adịla ụmụ nwanne m ụmụnne m udo ya adịla ụmụ nwanne m ụmụnne m udo ya adịla ụmụ nwanne m ụmụnne m udo ya adịla ụmụ nwanne m na anụgo udo ya adịla ụmụ nwanne m ibe ọma emela anyị udo ya adịla ụmụ nwanne m ibe ọma emela anyị ibe ọma ya emela ụmụ nwanne m na anụgo ibulu ka ozi anụgo na anụgo ibe ọma ya emela ụmụ nwanne m ụda adịgo ụmụ Igbo be anyị oyi mụo ụda adịgo ụmụ Igbo be anyị na-akwuo ibe adịgo ibe ọma ya emela ụmụ nwanne m ụna anụgo ibe ọma ya emela ụmụ nwanne m ụna anụgo ibe onye na-eme ji ise ike na ibe ọma ya emela anyị ibe onye na-eme gbada ya na ibe ọma ya emela anyị ibe onye na-eme ji ise ike ụna anụgo abalị kara alịgo ụna anụgo ebulu kara alịgo ụmụnne m abalị kara alị ụmụnne m udo ya adịla ụmụ nwanne m ụda adịgo udo ya adịla ụmụ nwanne m ibe ọma emela anyị ibe ọma ji emela ụmụ nwanne m ụna anụgo ibe ọma ji emela ụmụ nwanne m ụna anụgo alụsị gwara m abịa anyị ka ike chụ nke m ike chukwu anyị ka ike chọọ ya mụ ụna anụgo olu anyị ka na ndị ego nọ na mmanwụ ike chukwu anyị ka ike chọọ ya mụ ụda adịgo anyị ka ike chọọ ya mụ ụda adịgo anyị ka ike chọọ ya mụ nwa ma obi odogwu ego ọmụba anyị ka na ndị ego na-akpọ gị ụda adịgo ebulu ka o si adị ụna anụgo olu anyị ka ike chọọ ya mụ ụna anụgo olu ebulu ka o si adị odogwu ego ọmụba anyị ka na ndị ego na-akpọ gị ụna anụgo olu ebulu ka o si adị ụna anụgo Ikechukwu Amobi Nwobi aka aka ji ofe achala worldwide money exchange odogwu ego onye ama ọkpala achala iso ọgala ike chọọ ya mụ ụda adịgo ake mmanwụ na-abịa n'udo ma ji emelụ gị ibe ọma ji emelụ ụmụ nwanne m na anụgo ibe ọma ji emelụ ụmụ nwanne m ka ụmụ Igbo bute ike ibe ọma ji emelụ ụmụ nwanne m ka ụmụ Igbo kpata ego ebele na-ebelụ ụmụ nwanne m ka ụmụ Igbo kpata ego abalị kara alị ụda adịgo ebulu kara alị ụda adịgo ebulu kara alị ụda adịgo Chukwu ebuke nwanne ka egbuo Chukwu ebuke nwanne m Chukwu ebuke nwanne ka egbuo Chukwu ebuke nwanne m ike nga na mma nwapụgo ụna anụgo ike nga na mma nwapụgo ụna anụgo lampa dị mkpọchu ebuke ụna anụgo lampa dị mkpọchu ebuke ụda adịgo lampa dị Chukwu ebuke ụda adịgo
ebulu kara aliyo udaningo odogu na sauto mbochu ebuke udaningo ebulu kara aliyo udaningo lampade na ndego na biyo unanungo lampade bondogu unanungo ikanga na mmanwa pongo ikanga ibodogu ego ikanga imuwo unanungo ikanga imuwo unanungo ekulu kara aliyo unanungo aje kwa rekene jugo bukia ikanga Lampade na South Africa Ogana Ikechu amobi ngobu Oscar Kenedio Money exchange I wanna kene Anekogu Benjamin Obele Chukwu Obugo Obago Worldwide Benjamin Wapongo Udaningo Benjamin Wapongo Udaningo Obele godo na mawo na po Obele Chukwu Odogwo Obago ndị ego na akpọgị Udaningo Ebulu ka osi adịghị Udaningo Obago mmanwụ apụngọ Unanungo Osita na mmanwụ na akpọgị Odogwu ego Osita mmanwụ apụngọ Unanungo Osita bụ odogwu Osita odogwu ego Amala selive Unanungo General mmanwụ apụngọ Osita odogwu ego Ebulu ka osi adịghị Osita odogwu ego General na eno na mao Unanungo Odogwu na Germany Osta dele ma The General Okemwe na Germany Yegwa kene kwa gyo Iso na the Great Brothers International Club Ike chukwu amobi nwobo Oscar ike n'onu Hida Sawa Ochoko Emusi onye ka imuo Unanungo Emusi onye ka imuo Emusi odogwu ego Onye ka nneke Udaningo Emusi onye ka nneke Udaningo Ọmọba laiti na mmanwụ apụngọ Udaningo Ibo maje melo ụmụ nwanne m Unanungo Ekpele nna ekpele ụmụ nwanne m Unanungo Emusi onye ka imuo Odogwu ego Emusi n'anya ka imuo Unanungo Ọmọba laiti na ndị ego na-akpọgị Unanungo Abalị kara ali Udaningo Ebulu kara ali Udaningo Ebige mkpọ kwado nso nwa odogwu ego Ebige mkpọ chido nso nwa odogwu ego Notawa nwa kwa na ivo ọma jame Unanungo Abalị kara ali Unanungo Ebulu kara ali Unanungo Nnugu ego Ụmụ Igbo ameche cheke Mmide ego Nwanne papa na mmụọ na-akwuo Amala sere ego Ebulu ka osi adị Udaningo Ebulu ka osi adị Udaningo Chukwu ebuke Odogwu ego Ebige mgbochi ebuke Chukwu ebuke nwanne m Ebulu ka osi adị Chukwu ebuke nwanne m Ebige Chukwu ebuke Uche odogwu ego Chukwu ebuke Uche odogwu ego Ọgala Chukwu ebuke Uche Ojiofia Mogo Ọkanwa n'Enugu steeti Anya
Ebulukosa de chukwu ebuka nwanne Ebulukosa de chukwu ebuka nwanne Oji efi afọ ọgọ na mmanwụ apụngọ ụda adịgo mmanwụ apụngọ ụda adịgo ego nọ n'etili ụmụ nwanne nwere ibe ọma ya emela ya amala ka osi adị bụ na anụgo olu ojebi ọmọgọ odogbuna ugwu ọba Enugu steeti yegwekere kwego amechi achịkarụsị gwa na ma ọ mụrụ ebe anya anyị nwere kere igwe mbume the Cape Town chief priest Chairman Igbo Adebe Cape Town South Africa ọgara anyị ekene kwego igwe mbume na mmanwụ apụgo igwe anyị go emo ụda dịgo igwe mbume odogwu ego oyimo ụda dịgo abalị kara ale ibe ọma ya emela oge Chairman na ibe ọma ya emewo unu anụgo olu ibe ọma ya emela ụmụ nwanne m unu anụgo olu ịbalị kara ale ụda dịgo ekwulu kara ale ụda dịgo onye ka ọyịmụ ụda dịgo onye ka nke mụ nwa ọka odogwu ego onye ka chukwu ọyịmụ ụna anụgo olu onye ka ọka ọ na mmanwụ apụngwa na ife ọma ya emelu gị onye ka ọyịmụ na ife ọma ya emelụ gị onye ka ọka ọ na mmanwụ apụngwa onye ka chukwu nwanne m ekwulu kara alịo ụda dịgo abalị kara alịo ụda dịgo anyị jegwa na ekene onye ka chukwu ọkafọ aka Ada Jiofọ eze nwanyị igodo mmiri eze nwanyị na mmanwụ apụgo unu anụgo olu m eze nwanyị na mmanwụ apụgo unu anụgo olu m Ebulukosa de ụda dịgo eze nwanyị na-ebo na mmanwụ eze nwanyị odogwu ego Ebulukosa dịgo ego mmiri Ebulukosa dị ada mmiri eze nwanyị na mmanwụ apụgo ụda dịgo eze nwanyị igodo mmiri eze nwanyị bi na mmiri anyị ekene gị Ikechukwu aka Jiofọ chala ọ sị ka nkene unu daalụ hije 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 sawa ọchọkọchọkọ ọmọba Ariza na mmanwụ apụgo mmadụ izodogwu ego Ariza nwanne nke mụ mmadụ izodogwu ego odogwu Ariza Ebulukosa dị unu anụgo olu m Ebulukosa dị unu anụgo olu m nna nwa obu ọyịmụ mmadụ izodogwu ego ọmọba Ariza Ebulukosa dị ụda dịgo ihe ọma ya emela ụmụ nwanne m ụda dịgo akụ nwata na ndị ego na-agba akụ nwata odogwu ego akụ nwata onye ọma ya eme Ariza odogwu ego akụ nwata mba Ariza odogwu ụda dịgo anyị jegwa na ekene Ariza nwebu onye ụmụ ozede achala akụ nwata na achala ọ gara anya ibe ọma ji emela ụmụ nwanne m ibe ọma ji emela anyị ego nna agụla ụmụ nwanne m ụda dịgo ego nna agbasa ụmụ nwanne m ụda dịgo amalite osi adịgo ụda dịgo abalị kara alị ụda dịgo
onye dịka asidi na Dubai odogburu ụmụ esa na mụ egwe kedekwe gị odogwu ego na Arab Emirates daalụ asidi na mma nwapụgo ụna anụgolu ebuluka osi adị ụna anụgolu asidi na mma nwapụgo ụna anụgolu abalị kara ale ụna anụgolu onye dịka ndị egwu na-akpọ gị ibe ọma ga-emelụ gị amaechi eche nke ụna anụgolu n'ose ebe ike yo n'ose okemuo ụna anụgolu ebe ike ọya emuo ụna anụgolu ebe ike ọya emuo ụna anụgolu n'ose ebe ike na nne ego na-akpọ gị ụna anụgolu abalị kara ale ụda adịgo ebe ike echi ukwu nọ nso ụda adịgo echi ukwu nọ nso ụda adịgo ibe ọma ya emelụ ụmụ nwanne m ibe ọma ya emela ahịa Titus mkpọchi nọ nso ụda adịgo Titus mkpọchi nọ nso ụda adịgo nso ebe ike ịbụrụ ka osi adị ụna anụgolu ihe ọrịa alọ mma ọya emo ụna anụgolu ịbụrụ ka osi adịghị ụna anụgolu nso ebe ike ịbụrụ ka osi adị ụna anụgolu ebe ike mkpọchu nso ụna anụgolu amalike osi adị ụna anụgolu nso ebe ike na mma nwapụgo ụna anụgolu nso ebe ike ịbụrụ ka osi adịghị ihe ọma ya emelụ gị ihe ọrịa ọla mma ọya emo na ihe ọma ya emelụ gị ebe ike nke emuo ụna anụgolu Titus mkpọchi nso nwanne m n'ụzọ Titus odogwu ihe ọdala mme ndị nna ochie m o ji 100,000 mere m ọgụ egwe kedekwe gị ebuluka osi adị na ihe ọma ya emela ahịa ebuluka osi adị na ihe ọma ya emela ahịa Chukwu emelie nwa m nna lo nwanne m Chukwu emelie nwa m nna lo nwanne m ebuluka osi adị emeli ego Eldorado na ndị ego na-akpọ gị ibe ọma ya emela ahịa Eldorado mkpochi igwe emelie Chukwu ya emeligo gị Chukwu emelie odogwu ego ibe ọma ya eme na ibe ọma ya emelụ gị eriki nke gị na ibe ọma ya emeli ya eriki na ndị ụmụ na mbụ nwa m nna lo nwanne m nnalụ nganga na mma nwapụgo ụna anụgolu nnalụ nganga na mma nwapụgo ụda adịgo eriki nnalụo ụda adịgo eriki nnalụo ụda adịgo Uganda ka nwoke na-akwuo eriki odogwu ego ebuluka osi adị eriki odogwu ego nnalụ nganga mkpochi emelie ụna anụgolu ebuluka osi adị na ibe ọma ya emela anyị ọchịla ewe ọdụ na ibe ọma ya eme odogwu ego ọchịla nke gị na ibe ọma ya emela anyị ọchịla ewe ọdụ na ibe ọma ya eme ụna anụgolu nwa mgbe ọbala ọgwụ mma ụda adịgo ọchịla nke m ụda adịgo ọbala enwe ọgwụ mma ụda adịgo nwanne mbechi na ihe ọma ya emela anyị nwambe mbechi na ihe ọma ya emela anyị amalikara ali ụmụnne m egwulukara ali ụmụnne m ịmara osi adị na ihe ọma ya emela anyị chidodo nwa m agwatụo anụgolu m nwa m agwatụo ụna anụgolu m nwa m agwatụo ụna anụgolu m ejudo nwa m agwatụo odogwu ego chidodo na ndị ego na-akpọ gị odogwu ego chidodo nwa m agwatụo ụda adịgo chidodo nwa m agwatụo ụda adịgo
ịbụlụ ka o si adịghị odogwu ego agbata obele na mmanwụ na bịa ụna anụgonu ibe ọma ji emelụ ụmụ nwanne m ụna anụgonu lọlọdụ na ndị ego na-akpọ gị judo odogwu ego nwanne chụdị na mmanwụ apụgo odogwu ego agbata obele mkpọchụ odogwu ego chidodo nwa mma gwatụ odogwu ego ogbebi n'ụkọ odogwu ego kedu maka oliakụ gị ụna anụgonu ijela nwa na mechi echeke na ndị egwu na-akpọtụrụ gị agbata obele na mmanwụ apụgo odogwu ego ịbụlụ ka o si adị odogwu ego chidodo nwa mma gwatụ mkpọchụ odogwu ego oji moto eme ọgọ nwanne m odogwu ego oji moto eme ọgọ nwanne m ụda adịgo ịbụlụ ka arali ụda adịgo amechi echeke ụda adịgo chidi jova na ibe ọma ekpeli gị chidi jova na ibe ọma emelụ gị chidi jova na ibe ọma emelụ gị ịbụlụ ka arali ụda adịgo chidi nwa m jova ụda adịgo ọmọba chụda na ibe ọma jema na ibe ọma ekpelu gị chidi jova odogwu ego chidi jova odogwu ego ọrụ m etiti ka nwoke si ajanụ odogwu ego ọmọba chidi jova ịnụgo ego na butu chidi jo odogwu mọja agwụ odogwu india ọgala ego ịdị na butu nwanna nna m ọmọba chidi jova ịnụgodu abalị karịa na ihe ọma emela nke si abụ ukwu nke mụ na ihe ọma emela nke si abụ ukwu ọya mụ na ihe ọma emela abụ ukwu ụmụ nsọ nke mụ ụda adịgo abụ ukwu ụmụ nsọ nke mụ ụda adịgo nna alụọ nwanne nke mụ ofu odogwu ego ịmaitende nwanne nke mụ nna alụọ nwanne m tọpụlụ nke na mmanwụ na akpọdụ ibe ọma ya emelụ gị tọpụlụ nke na mmanwụ apụgo na ibe ọma ya emelụ gị nna alụọ tọpụlụ nke ime ofu obi itenda enwere m eze echi igbo sababili ibebe odogwu na nke nwanyị egwu akwanye nwe gị o lalụ nwanne m odogwu ego tọpụlụ nke na mmanwụ apụgo odogwu ego na-echi na-emelụ nwanne m silent na mmanwụ apụgo ịnụgonu nwa ọgwụ nwa chi na-emelụ nwanne m chi na-emelụ nwachu silent money odogwu ego na KY ịbụlụ ka o si adị odogwu ego silent chukwu na-eme chikwu na-emela anyị ịbụlụ ka o si adị na ibe ọma ya emelụ gị silent na mmanwụ apụgo na ibe ọma ya emelụ gị odogwu mbazana m silent money alụsakwa na ekedekwe gị o kedu maka afọ nwa lọta nna afọ nwa na ume igwe na m egwu na-ekwuyalụ gị afọ nwa big ọkwa ya na ya ebe ị ga-afọ nwa nke mụ afọ nwa eme nwanne mmiri igwu na mmanwụ apụgo ụda adịgo nwa mmiri igwu afọ nwa emuwo ụda adịgo nwa mmele kwa afọ nwa emuo ụda adịgo edechie nke mụ onye ego edechie nke mụ asị m na odogwu ego anyị na-ekene edechi onye kwe onye ego esimoni odogwu na KY egwu ekenekwe gị esimoni daalụ odogwu mmeta na mụ ije ọchọkọchọkọ ịbụlụ ka o si adị na adụgodu esi mọnụ na mmanwụ apụgo odogwu ego esi mọnụ ịbụlụ ka o si adị odogwu ego esi mọnụ ịbụlụ ka o si adị ụda adịgo ụmụnne m
eno mbeleba eno mbeleba eno